moto ejeze nye moto banabịa ka ghara ịma mgbe fa gbata ka a ghara ịma mgbe fa ji wee kwụ ọmụji na-ezonarị ọnya bụ onye nọ n'ife ji na-ezonarị ma tali ife zoro uzu emeka na nwanne na ọga pụdị bata n'anya debe ife ọba mma ọdazi ndị mmadụ ga-anara oge ife ya egwu m odeli mali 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 odeli Igbo n'ezie n'anya unu godogwu eze nwa isi ọgịnịga ọbata tiri egwu n'ike nasịrị n'ụmụaka mana ọkwa dị adebelu vileji ọbalụ nwunye nwanne ya o wee jebe vileji alụka n'oke etiti memba president lọ eze nwa isi odogwu na nna m ọgbọ ọgwụ aka eze nwa odumọdịga eze nwa na-alụka eze nwa na-alụka eze nwa na-alụka eze nwa na-alụka gbasa mma nwaanyị onye ọ ga-adịrị mma eze nwa na-alụka eze nwa isi na nna m odogwu eze nwa na-alụka ya na ọgala na nji mama nna m eze nwa na-alụka ọgala na nji mama oke etiti eze nwa na-alụka alụka kedu isi na-elu alụka na-alụka kedu isi na-elu osokwa-abịa alụka na-alụka kedu na-elu n'oge obodo mmalego echekwa na-alụka nnukwu nwaanyị n'oge obodo echekwa na-alụka eze nwata isi na nna ma nwoke echekwa na-alụka eze nwa na nna ma nwa nwa ọkwa obodo echekwa na-alụka alụka oge esisi na ọjọdere gị mma echekwa na-alụka eze nwa bụ isi iso na kalesi echekwa na-alụka eze nwa bụ isi iso na kalesi echekwa na-alụka eze nwa bụ isi iso na kalesi echekwa na-alụka Everybody
Thank you.
With the plate number FKJ335FX, please. If you don't know this, Lexus. Let's go.
Thank you.
Thank you.